Ọkịja enyi ọkịja enyi ọkịja enyi Ọkịja chala ogidi anyị bụ enyi. ọkịja enyi ọkịja enyi ọkịja enyi Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ọkịja na anyị bụ enyi yo. Ọkịja chala ogidi anyị bụ enyi yo. Enyi bata Igbo n'Igbo ga-amalele chei. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ife dị mma dị n'Ọkịja o. Ndị dị mma nọ n'obodo anyị o. Obodo Chukwu jiri akụchọ mma anyị ebili. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Na mgbe gboo ka Igbo na-ekwu okwu wesị obodo bụ n'ijelu monye gbanọrọ ya naba mana tata mụ obodo ma na-agwa obodo bụ n'ijelu Ọkịja nọrọ ya ịnaba n'oge ebe ọ bụ na ife na-aga aga na mpaghara ụwa niile Ọkịja chala ogidi ka na-ekwu na mba enyi bata Igbo n'Igbo ga-amalele chei. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ọkịja ohu ebenu n'ili anyị dị 32 villages udo na-efu n'anya ka anyị ji bili chai. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Oya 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 o oya oya o egwu m na-akụla obodo anyị chai. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ife niile ezugo oke na Ọkịja chala ogidi. Ndị ji ego nọ n'obodo anyị Ọkịja, ndị gụrụ akwụkwọ nọ n'obodo anyị ọfụma chai. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Obodo eji ụnọ eche ọjị nya bụ Ọkịja. Obodo eji plen aga toilet nya bụ Ọkịja. Ife niile dị n'obodo anyị ụnọ anụgo. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ọkịja enyi enyi Ọkịja enyi enyi Ọkịja enyi Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ọkịja enyi enyi Ọkịja enyi enyi Ọkịja enyi Ọkịja chala ogidi anyị bụ enyi o. Kedu obodo agbọlụlụ Ọkịja ka njụọ? Ọkịja na Iyala lokal gọọmenti. Iyala lokal gọọmenti dị n'ime Anambra nke Naịjirịa. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Site na mbọsị gburugburu mbọsị Chukwu ji ike achala ogidi maka na ụbọsị ekele mmadụ mbọsị nwa ka ekele ife ọ ga-abụ na anụgo. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Nkwọ obodo anyị na-azụ kalịsa nkwọ niile dị na Igbo. Ọkwa Chukwu na-eme eze bụlụ onye chi mele eze kwe ma na eze ka ọ ga-abụ chai. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ọkịja ka enwe Madonna University ebe obodo niile na-abịa mmụta chai. Ife dị mma dị na chala ogidi ụnọ anụgo. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Obodo niile na-azụ aja n'elu ụwa maka Ọkịja na-adị iche. Obodo niile na-eme politiks ọfụma maka Ọkịja na-adị iche ka ịmalụ. Enwelu ndị gụrụ akwụkwọ n'obodo niile gbala n'Igbo gburugburu maka Ọkịja dị iche. A na-enwe ndị jelu mmụta n'obodo niile ụnọ anụgo. Ọkịja chala ogidi anyị bụ enyi. Ọkịja agara n'ụzọ ma ụzọ bụ n'ọkụ ebe ọ bụ na ife na-ememe na mba ụwa niile jejute eze ọfụma ụmụ Ọkịja fa nọ n'ime ya ụnọ anụgo. Ọkịja
Africa o ma ọ je kene na Holland o ye USA ififo pinjo na-ekwu na-ekwu chai Ọkịja achala ogede anyị be enyi kedu one ka ga-agụba n'Ọkịja galone Ifeọma one ka ga-agụ rapid ya o n'ime Ọkịja ife dị mma dị n'obodo anyị chai Ọkịja achala ogede anyị be enyi ka anyị ke n'aka mela azụ mgbakọrọkọ maka tebụl enwere ọkpa ọ bụrụ plank onye ụbịama ọ na-azọ ma ọkachi ya ka njụba Ọkịja achala ogede anyị be enyi ilue na Ọkịja achala ogidi isi Ọnịcha gbadataba tupu ilute Ọkịja junction n'anya n'aka eme gị o ị ga-aghọta ife nna akọwa ị ga-agba okpotogbo kọmpi na alụlụ dị ya bụ ha maka ọgwụ ebe ụmụba anyị na-agụchalụ chai Ọkịja achala ogede anyị be enyi ekene dịrị agụ nwa obi ejesi ọsọfịa ndị Igbo niile ọsọfịa na kedesi ụdịke na-eme ka fụlụ n'anya odogwu Ọkịja achala ogede anyị be enyi onye jele obodo oyibo webuluwa maka ọbụ n'Ọtaba lapụ Lagos lapụ Port Harcourt lapụ Kaduna lapụ n'Kalaba bulie bata n'Ọkịja somụba anyị falụ bọọlụ n'ike n'ike Ọkịja achala ogede anyị be enyi Chief Sir Ernest Asudalobi ejesi ọsọfịa ndị Igbo niile ọsọfịa gburugburu ọgaranya na-ejela ogbenye ozi ụmụ Ọkịja si m okene gị n'egwu a na-ekwu n'ọlụlụ ha makọpụ debelu ụmụ obodo anyị obulu Diamond Bank nata debe n'Ọkịja si ụmụ Ọkịja fa tinyebe ego odogwu Ọkịja achala ogede anyị be enyi ife eme n'ọsọfịa ndị Igbo ife eme na agụ nwa obi ejesi olilo elokwa n'ọsọfịa ilo Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja achala ogede anyị be enyi ake n'ebe Chief Nwabeze Nwumebolu ọ gabụla ego n'Ọkịja ọjaju na-eme ọgọ n'obodo anyị odogwu ọ gabụla ego n'Izobiri enwela ọmọla ọcha enwela ọmọla edo egwu ka m ga-etili obodo m maka na ife onye nwelu n'ụwa n'ọnya ka o ji eche ọjị unu anụgo Ọkịja achala ogede anyị be enyi ọfịa bụlego obele nwa bala akụ na nwa ịbala akụ na nwa ma obi ya ji eli ya kụwedio ịma na ịgbata ego abụrụ isiokwu n'ụwa ị nwekwala obi eji eli ego eli ịmala ọgwụ ego a na-ewepụ akụ na nnọchi unu anụgo Ọkịja achala ogede anyị be enyi n'ebe ezoghị mụ n'Ọkịja maka na onye melụ mmaka na-ekwute n'enu ụwa o sokwa na ndị melụ obodo anyị bụlụ ife ọbụ ụmụ Ọkịja unu gadio Mr. Uju Nolue Managing Director Pipeline Resources o jele obodo oyibo bụlụ Smiles wee nọta debe n'Ọkịja si ụmụ Ọkịja fali bụ olili ọgwụ ego a na-eli akụ na anọchi unu anụgo Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja enyi Ọkịja achala ogede anyị be enyi Ọkịja enyi
ogede anyị bụ enyi. Ambulodu ma jebe Ghana o kazute ogbotogbo nwa Okija jide ebube ogbotogbo nwa Okija jide ebube na Ghana alụsego ndị Igbo n'ikalaka o Mr. Ugochukwu nwa ọnụ Igbo oyi ma alụsi ego na Ghana alụsi ego alụsi ụmụọgọ na Ghana odogwu alụsi ego ndị Igbo n'izobiri obele Nwachukwu jiri akụ chọ mma owe na alụlụ obodo anya Okija ọlụọma ụmụ Okija ka ọ kpọgozili Ghana fanọlụ ọfụma alụsi ego ndị Igbo n'izobiri Ugochukwu nwa ọnụ Igbo alụsi ego na Ghana nya bụ the spirit of Africa chai alụsi ego ndị Igbo n'izobiri Okija enyi Okija enyi Okija enyi Okija ajala ogede anyị bụ enyi. ife dị mma dị be anyị Okija ajala ogede anyị bụ enyi ife dị mma dị be anyị Okija ajala ogede anyị bụ enyi ndị dị mma n'ọba anyị Okija ajala ogede anyị bụ enyi ife mlalụ mmadụ be anyị Okija ajala ogede anyị bụ enyi Okija be anyị dị ụsọ Okija ajala ogede anyị bụ enyi ndị dị mma dị be anyị Okija ajala ogede anyị bụ enyi ife dị mma dị be anyị Okija ajala